Ngaghari iwe abalị 10 ndị Naijiria na-eme iji wee kwụsị ajọ ọchịchị malitere ụnyaahụ mana ọkabiisi obodo Anambra steeti esonyeghi na ya. Ndị nta akụkọ ABS gadịrị n'obodo gburugburu iji mana n'agbanyeghị na ụzọ dị iche iche tọgbọcha chakom nya bụ ụbọchị n'ebe ụgbọala na ndị mmadụ na-aga dị one ma one. Ụlọ akụ na ụlọ ahịa ndị ọzọ dị iche iche mechichekwara emechi. Chibụzọ Okoye wetakwara akụkọ a. Ọtụtụ ebe a gara iji wee nete ka gburugburu ha si wee dị bụ ndị gụnyere Roban Stores, Everyday Supermarket nakwa ahịa Eke Ọka bụ nke a nọrọ n'oge ahụ wee fụ na ụfọdụ mepere ụlọ ahịa ha ma ụfọdụ emepeghịkwa ncha ncha bụ nke a nọkwaziri n'oge ahụ wee neti anya wee fụ ndị ọrụ nchekwa uwe ojii ka ha nọcha n'akụkụ wee na-echekwa ụbọchị. N'oge ọ na-agwa ndị nta akụkọ okwu banyere njikere ha dị iji wee weta udo, onye okwupụta okwu ndị uwe ojii na steeti a bụ Maazị Tochukwu Ikenga mere ka amata na ụlọ ndị uwe ojii bụ ndị kesachagoro ndị otu ha n'ebe ụlọ ọrụ gọọmenti niile dị na steeti a dị nakwazi ebe ndị ọzọ makwa ebe ndị ụlọ ọrụ gọọmenti etiti dị na steeti a. Maazị Ikenga mere ka amata na enweghị ngagharị iwe ọbụla emere na Anambra steeti n'ihi na ha nwere ọtụtụ ndị otu ha zigere n'ebe dị iche iche ma ha eyikweghị akwa ndị uwe ojii bụ nke o kwuru na ihe kpatara ha ji wee jiri amụma bụ ka ndị ahụ nwere ike iwetara ha ozi kwamgbe. O kwuru na ọtụmadị na tata dịka mgbe a na-adaghị eji ọrụ mana ụfọdụ ndị ọrụ oyibo bụ ndị ụbọchị a na-anaghị eji ọrụ ada amachibido ha nwa iji ọrụ bụ ndị gụnyere ndị nta akụkọ, ndị ọrụ nchekwa nakwazi ndị ọrụ ahụike bụ ndị o kwuru na ha niile gagbadoro ọrụ ma rụkwa ka ha si bụ arụ.